aka anaghị akarị abata. Ekele m onye ahụ n'ozi ugo. Anyị kwuru na ọ dị ka eke tie otu ndọrọ ndọrọ ọchịchị ADC, AP, APP, AA na ZLP site n'ikpe Justice Peter Lifu nke nnukwu ụlọikpe gọọmenti etiti ngalaba Abuja kere ụbọchị 15 ọnwa isii afọ 2026 machiri ha bụ otu ndọrọ ndọrọ ọchịchị ịbụ otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị na ọ dịka bụrụ maka na anyị mara na ọ dị ka eke otitere ha bụ otu ndọrọ ndọrọ ọchịchị maka na anyị ma na nnukwute ụlọikpe Court of Appeal ngalaba Abuja nwere ikpe ụnyaahụ n'ileba anya na ya bụ budobegode otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị nke nnukwu ụlọikpe High Court Abuja. Ndị ọkaikpe atọ ya bụ nnukwute ụlọikpe Court of Appeal n'ọkwa Justice kpebiri ka ya bụ kwụsịgodo ịbụ otu ndọrọ ndọrọ ọchịchị kwụsị ịdị ire, ma tupu ha eme ya bụ mkpebi ha katọrọ Justice Peter Lifu nke nnukwu ụlọikpe High Court Abuja maka otu o si marasịa na nnukwute ụlọikpe Court of Appeal nọrọ ụbọchị 20 ọnwa ise afọ 2026 kpebie ka nnukwu ụlọikpe High Court seregodo aka n'ịga n'iru n'ikpe ka a ga-akwụsị otu ndọrọ ndọrọ ọchịchị ise ịbụ otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị tutu ruo ụbọchị 27 ọnwa iri afọ 2026 ya ga-eleba anya na ya bụ okwu kachie ntị kee ikpe na udo gosiri ya ka okoro erughị eru were ọgọdọ n'ọkwa High Court Judge maka na o mere omume biribiri asa anya na nnupụ isi ka nnukwute ụlọikpe Court of Appeal tọtụlara otu ndọrọ ndọrọ ọchịchị ise ndị ahụ agbụ eburu n'obi na ọ bụ ADC ka emu ṅara karịa ndị ọzọ maka ihe banyere nhọpụta afọ 2027 nọrọ n'ime ya. Cheta na Rotimi Amaechi mere omume agbụpụcha arachara bụrụ osote Atiku Abubakar maka ịzọ ọkwa onye isi ala Naịjirịa n'afọ ọzọ n'ụdị mere ka Kenneth Okonkwo gbakaa na nke ahụ bụ nleli na mmegbu mpaghara South East ebe ọ bụ na Rotimi Amaechi bụ onye South na kamgbe ọchịchị Egbebere Ugobere malitere na agba nke anọ n'ala anyị n'iri afọ 27 gara aga dịka o si gbasata ndị Southern Nigeria na o nwebeghị onye South East jiri ọkwa onye isi ala maọbụ ọkwa osote onye isi ala. O kwe maka ya gwa Atiku Abubakar ya jebere onwe ya na ya akwụsịla ịkwado ya. Ọ bụ na ọ bụ ya okwu onye isi ala ka Peter Obi onye South East nọbụ na ADC were azọ. Kenneth Okonkwo jụrụ na ọma nwụ mmiri tọgbọ iko. Ọ na-abụ na ọkwa osote onye isi ala ka nke onye isi ala kpọmkwem mma
maka mpaghara South East. Ekwem ndị na-ekwu na iwe Kenneth Okonkwo mana Atiku Abubakar emeghị ya onye nsote ya. Ọ na-abụ na nke Kenneth Okonkwo abụọla onye ụlọ ọgbakọ maọbụ ji ọkwa ọchịchị na gọọmenti ime obodo nke steeti maọbụ nke gọọmenti etiti, nwụọ kwụsịla ịdọdọgbe igbe tupu o guzobe o wee ruo n'ịpụ njem. Kedụzi ebe asụrụ asụ dobere ọdụ? Kenneth Okonkwo ọ ga-anọgide n'otu ADC ka ọ ga-echi ya n'otu PDP ebe ọ malitere ndọrọ ndọrọ ọchịchị n'afọ 12 gara aga, nwaa iji ụlọ ọgbakọ etiti House of Representatives ghara ịnwata ihe, ka ọ ga-echi ya n'otu APC ebe o tiri mkpu n'udo pụtara ihe n'oge ndọrọ ndọrọ ọchịchị maka ọdịmma nke Muhammadu Buhari ghara ititie ihe ọbụla nwere isi, mee ka ọ mata na achọghị ya na NDC, Nigerian Democratic Congress. Abụ m Chukwuma Ogbonna, nnọkọ mụ na gị amagbuo onwe ya. Adalakwa m ụkọ n'ozu Igbo nke echi. Biko zigara nkata ndị ọzọ, ma tupu ị na-eme ya bụ nziga, mee ka amata ka isi wee hụ ya na oghere like maọbụ comment.